Igbo ndị ọma na-ege ntị, ekene m unu. Aka m bụ onye nke gị Mazi ya Kachukwu. Tata abịa m iste nwanne anyị nwoke. Ozi nwanne anyị nwoke a na-akpọ Nze Tobe ezikolo mmụọ. Enotice m na since ikpe Mazi Nnamdi Kanu ji dawazie nke judgment ọ bụ na ọ ga-apụta ọpụta ọpụkwa na a ga-atụ ya nga tụọ ya nga ka amadi ya na-eme na agaghị eme mbọchị a. I noticed something about Nze Tobe. Tobe since ahụ ihe niile ị na-ede iwe dara nwa Mazi Nnamdi Kanu aka na-ededi ihe niile ịfụzi bụ na according to Goa ebe ọ na-emeteghị ya achọghị na mebi na ị ka na-apụta na-arịpụta the more ị na-apụtazi bụ na ogbugo ana Igbo sef na ihe o metere na o kwesịrị ije nga to the level na idekete dịka ụma na Ojukwu na owu ya na o so n'ihe bụ problem ndị Igbo like mana ewu ofu ihe m bịa notice eje m na page gị again check your profile iwe de na ịbụ Igbo traditional ambassador. Yes, I like chaya ịgbaratakwu de na ịbụ the new Nigerian advocate wee bịa chekibe or this advocacy ka iji wee bịa maka since ahụ ruo kịta na Igbo tradition ị na-ede maka ya ị na-epromote ị na-akụzizi ya ihe niile ị na-ede since ahụ bụ ebe ndị Igbo na-emetụ ya na ndị Igbo amarọ nka na ndị Igbo amarọ nka na ndị Igbo na-asị na na-eme nka na-asị na ndị Igbo na-asị na-eme na ndị Igbo kwesịrị sef ị na-owuru ihe ị na-edebe. My brother, mgbe na-achọ ka nsị gị onye ji nwanne ya wee gbaa mụ n'ọgbakọ ndị ọbịa makwara na ndị ọbịa ahụ ka na-achịkwa ọchị mana a ga-ewe gị dịka onye iberibe. Nke abụọ, Chukwu nyere gị oyi amara, oyi ide ihe, ị na-ede ihe ọfụma mana ị na-emezi ka imezu okwu a Igbo kwuru asị na ofeke marụ ọgwụ ụmụnne ya na-agbata obi ya atagbuo ha n'afụfụ maka na ọ na-arụ ụmụnne ya ka ọ ga-eji wee bido onye bụ ofeke. Onwe na-asị gị biko trace back your steps, were ire gị gụọ eze gị ọnụ maka na nwata riruo ihe o ji sata ọgwụ ahụ ọ satara na and mara a na-abịa ụwa ọzọ. Ihe ọjọọ ọbụla mmadụ mere ọ na-ata afụfụ ya. Iwu erego ihe amara, oyi ideghị ihe nkụzi nke m na-ewe ike ihe na-ama ọsef ịnụ ya from nke mmadụ kwuru ide ya dezie kwuo ya ọbụla akụbara gị aka iwe werezie ya instead iji ya promote Igbo culture nke anyị ji maka ya wee mara gị. Ọ bụ ọdị iwu na ị ga-etinye ọnụ n'ihe ndị mana ewu ihe eji mara gị ewe idewe ndị Igbo ji wee sowe gị iwere ha grozie your page iwee tọnụzie were ha kpabazie amụ. Nwanne m nwoke, ọ bụrụ na ị were oyi a eye gị iji wee fix and not to destroy iwee tọnụ ya otherwise ị ka ga-abịa ụwa ọzọ mana iwe ike iji ebi ụwa ọzọ ebi uwe ofeke bi uwe oyi iberibe ka iwe ike ịkwụ ụgwọ nke anọ wee bịara ị na-emebi ịbịa tọọ ọnụ si na achọ ikwu maka ndị kwesịrị ịkpa maka ana Igbo na ịdị more than qualified. Nchewe reasons gị si na ijere akwụkwọ iji resọtụ nke a ibigo n'mgbago ugwu na Yoruba mechezie nachitezie bezie na ana Igbo men nature ya bụ that your criteria. Asọ m na ị mara ihe o mana mara ama na ebe amamihe onye bido bụ ebe nke onye nke ọzọ kwụsa den nke a nọnwa makịta ebe ahụ ijedebe ka wee ndị ka na-ebido ebe ahụ amata ihe amata sef ka ịma nke a ịma nke ọzọ
mere omenala Igbo ji wee bi mana nkụ dị na mba na-eghere mba na-ewe ọdịnala si ebe ịmadebe bụ saịdị dị ewe ebe nke gị madebe kwụsa. Biko were ire gị gụọ eze gị ọnụ. Speak to fix and not destroy. Ebe nwa afọ Igbo ji eme ọnụ ọ na bụ onye maara ihe omenala Igbo laikiri ihe ị na-eme na mbido. Arapụkwana trace back your steps. Trace back your steps. Trace back your steps. Ọ ga-agazi gị na ya na ọkụ ha na ọ na-ayụ ayụ ka ikuku karịa ya a na-ekuji ebe ọzọ. Aka mbụ onye nke gị Maazị Onyekachukwu wee na-asị udo dịrị onye ọbụla chọrọ udo. Mmata na ka o esi eme ka ekwesị akpa ya.